eji nwanyị na-achị much because aghọtaghịzi m ihe nne imekwazi exercise bụzikwa ụgwọ dike ji maka ịnata dike ụgwọ ji ọfịa na egwu ka unu mere ekenekwa m unu ya maala unu mma n'ewu Igbo eze ụmụ iyo orimili dọla ezi nwanne emesi ọfọ Samuel Okoriba Ike Benz Somto George Godwin Osuji Afumi Onwe Marcus afọ na home hey nna ọkwa na ebecha this afternoon adịgo nka nwoke na-adị right onye iwe na-ewe na-akụ isi n'ala onye ọ na-ekponye akpọgbuo enya onwere ọdụ nwanne m yes if I ji wee dị consistent bụ na ị na-agwa mmadụ na consistency na-enye aka ị na-practice kwa ife anyị na-ekwu ịnwa ndị broda na-enyebe advice iche na advice ọ na-enye n'oge emewu ya osi na-agbadosi anyị ike wee na-akara Dangote na nwata onwe onye na-agwa one guy na-adụghị ọdụ ka ọ jụbịa kwa na-ese siga everyday ọsị paket one ka ị na-eso si na na-ese 2 packets na mmadụ isecha 2 packets a day which ịma na anwe ndị na-ese owesia so everyday na-ese 2 packets agwa ọsị oke na-ele siga ka enwe ya nọ 16 naira si na-ele siga 1 packet 16 naira when I say 2 every day, which is 120 naira. Say 120 naira, we're going up at 1 week. But we're calling for 1 month. Where we are going to save 10 times 12 months to make a year. However, how many years or so? Onye ọ na-agwakwa na-asụ onye nzuzu ọ bụ na ọ na-ekiri a na-agbakọ oge ọ gbakọchara ka ọ sị n'anya ya nwa na-agbakọ ọ na-afụ onye asụ onye nzuzu ọgbakọchala ego na ọ ga-apụta ile ihe na ọ bụrụ na ife ọ na-eme abalị na ọ karị paakị moto ebe a kịta so karịga ya na-afụ onwe ya na-ego siga lere buru ego ya niile bata n'ọdụ agba moto o wejuzi onye a na-adị ọrụ si ya ka ebe ya nwa paakị ya nwa na-ada ese siga iya iyo nwoke enwedo bicycle wee gbuo okwu moto mana ọ na-agbakọrọ onye nke ụdị moto ya karị na-awa na ọ bụ na iyete na-efu ndị a na-adụ ọdụ mgbe ụfọdụ ị ga na-enyokwa ya enyo ya mana o siri ike amaghị na ghọta na na ụmụ haba tii haba tii ụmụ haba tii a na onye na-ala ya like this muneni ụmụ nwaanyị a nnọọ mụ na ya nọ na kọntraktị mgbe ahụ yarịsika na-asọplai ma ọgwụ ịba nwaanyị a ọnwụ mesigbuo ya ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa amen. Alright, nwanne m dịka anyị nọkọrọ ebe a n'ụbọchị taa gaa megbu n'oge do na anyị bịara ka anyị nwere obi aṅụrị ka ị na-abịa na my channel ebe nwere obi aṅụrị ma ọ bụrụ na ọwa ka ebe ịgba na anyị wee sojas ebe a ihe ha na free you no go free. So ị na-anya na caption anyị ị ga-afụ na ọ na-akọwa na ndị Igbo achọrọ fa achọ everywhere. Onwe ebe a chọrọ ndị Igbo achọ ụwa niile. Mụ na gị bụ onye Igbo
ga-enanya ma ihe ọ bụ eziokwu anasị ndị ma ihe ị ga-ama na ọ bụrụ na ya bụ eziokwu ihe next thing bụ ọ gịnị kpatara ya kedụ kpatara ya na ịmatakwara n'ife a kpatara ya iwu ya na iwu na solution. This same thing many people know today to ask felalo n'anya na ebido Nigeria wee na aka na-esi WAEC ozugbo onye Igbo bata into the thing enwere na WAEC glitch adị ozugbo ọ bụrụ emesịa afọ ya glitch nke adịze webụzi na afa ndị Igbo niile gịnị na-emezi na-akwa dịbe na omego ka emegharịzi adịte maka na onye Igbo batara ya. Gịnị kpatara glitch ya? Achọghị onye Igbo achọ n'ihe a. O nwere ike amụbeghị mgbe a na Biafra war mana ejuo ese siba kedu ife ọba na-agwaghị na achọ ndị Igbo achọ onende Sadan of Sokoto ma ndị otu ya ejecha interview ha sị na ndị abụ inye ha chance ka ha bụrụ laborer ọzọ ha bụrụzie foreman o nwere ka o si wee kwuo detinya onye Igbo abụrụzie onye isi gị na control si achọ ya o before ha mara n'oge va chọpụta oge va ji chọpụta ife a na-achọpụtazi ibu na ọ bụrụ na ha na-eme ya ka ọ bụrụ na ọ guy yotago like ihe a na-akpọ forcing guy no their nature no ka ha dị ha na dominance ha nwere ya well siso ha nwa bụ ndị nwere ife a na-akpọ pride uko mana ịma na uko free mana mgbe uko abụrụ free iko oge nwe fino habati during the Biafra war ife a na-akọwa na the most senior officers enwere bụ ndị Igbo a sị ka bido na baya senior army officers karịrị na side ndị Igbo ịghọtago na Nigeria as a federation civil service ndị ọga ndị nọcha n'ezigbo ife na-ebu ndị Igbo na Nigeria godi. These same people bụ ndị chọsị ebe fa ga-ewe anyị ebe fa ga-anọ fa nọ n'ọwụwa anyanwụ na Nigeria chụrụ ndị ọzọ chụta ebe jee n'ebe na ebe anwụ ya na-anwụma ọnụ mmanya ọ na-ekpapụ ndị nke a nọrọ n'ebe ụrụ na anwụ ya nọzi na mgbadazi nọrọ n'ebe ahụ ntị ọ nakpuo etu a. Some people of Nigeria niile a ihe ọbụla a na-eme mana onye Igbo abịa dị ya ọ dịka niile eme occasion afro Peter Obi dị ya ime occasion Peter Obi abịa eme nke ọ bụ occasion ịba sọ people aghọta level dị one a na-afụ Obi kuwara na kubara chief priest ndị otie Peter Obi nwe standard set na-maintain ya agba celebrity onye Igbo so ya ọ na-eme ma onye Igbo abịa na ya the stakes adịghị high. Peter Obi just pụta na presidential election na onye ọ mara aka dịka ife ụmụazị ihu Jagaban onye daalụ the entire Yoruba land tii na pocket wee werezie Lagos ahụ na onwe ya maka chi were Lagos dọna ya n'elu o jide ala Lagos okenye into 10 chiri 9 hapụrụ the poor masses wa ufu onye tiri toge na Nigeria ya dị ha you don't understand toge dismantle Obasanjo bata dismantle toge
oge mbụ every steeti ị na-abata na Nigeria nwere toll gate ebe a ka ị ga-akwụ ụgwọ wee banye na the steeti. Isi Asaba kịta binie na ị na-eje Lagos ịpụta na ifere na boda nke ndị agha na Benin ya Delta na Edo, ị ga-akwụ ụgwọ iwe banye Edo. Ịgasị Edo iruo na Ore, nke Ore ịkwụ ụgwọ. Ịgasị ya nke Ore iruo na nke Ogun steeti ịkwụ ụgwọ before na-abanye Lagos. Welcome to Lagos. Emesịa Obasanjo abata dismantle ọnya na-ewecha ọzịa onye ọbụla dị free ide akpagharị n'obodo. Okay, mana so this man jere lụọ na Lagos na-agbala ego. Oge ọ na-achịgoro federal gọọmenti asị na-ama ekreti local gọọmenti, ọsị oge na-ama na-ekreti local gọọmenti kegide ke 54 local gọọmenti na Lagos. Obasanjo ekwechiri ya di ya kuchie ha gbaraba wọdịrị ya, ọ na-agbụ ya ezigbo wọọ. Obasanjo asị na ya esizi allocation, si ya allocation na-agbụ ogu di ya keep it. Kwechiri Lagos ara abụọ ma ụkwa makwa ya bụ Lagos, onwe ihe na-adụrụ na Lagos. Ya ọ bụ na ị ga-eji survive na Lagos. Ya kpatara na ego a na-achụ na Lagos na-akarị ego a na-achụ ebe ọzọ na Nigeria. Etu a ka ọ dị adịghị ya ngwa ya. Nwoke a ji ọrụ jide ọrụ ebe niile, mana ozugbo Peter Obi bịa, Peter Obi akwa ya hands down na Lagos ya godu in this your own Lagos. Pịajie ya nku jee na their strong base bụ Port Harcourt, Rivers State, pịaka the place. Jee na Abuja ahụ bụ the seat of power, pịaka anya. Nke a bụ na onye ọbụla fụrụ ya nke physical eyes efu onye Igbo were ya, mana nke anya anyị na-ekefu enyekwara ya Jagaban. Feji ya bụ na corruption adịgo, so anya nwazi na onwe ya n'ọta na ọ bụ ana mgbe nwoke a ji wee banye na politics. Anyị mana most of ihe a na-akpa na anyị na-eme Nigeria a na-akpịa akpa ka anyị kopụrụ ndị Igbo, ka anyị sọpọtụ onye ndị a nwe wenata ya otu a ka esi akpịa, mana adịghị eme ọfịsha a na-akpịa n'azụ. Akpazi anyị azụ apụtazie mmiri a na-eri gị before your very eyes. Eche ka ịgbaje ndị ugwu alliance, ndị ugwu ha na-enyo gị enyo n'uche ha, mana ha bịago nso n'ihi ya pọket ya. Ndị wọs bụ na nke nwa na pọket ya, ide afịa na pọket. Onye Igbo ada afịa na pọket, ọ na-afịa na ya anọmatị. Nwa na ya abụrụ ọnọmatị, ọ bụ ọnọmatị. Ọnọmatị na ọ ga-abụ ụgbọ ọ bụrụ na onye ọbụla nwere the same power, nwee the equal privilege. Ọ bụrụ ọnọmatị, ma ọ bụ ndị nwee ihe nyere with too much. O nweghị obodo dị na Nigeria nyere ndị Igbo. Enwere ike inye unu gold, nye unu ihe niile, ma enye unu sensi a unu agha ahụghị unu ji ya eme. Ma onye Igbo ma ya ka eji obodo niile dị na Nigeria ha anọkọchi ya, ha ma na o nwere ihe dị ebe a wee banye, mana onye nwe ya na-amarọ. Mmadụ nọ na kọmuniti ya, isi ebe isi chara ntonto bịa nọrọ. Ha nwa bụ ndị na-anọ a na-erucha 5 biri n'ofu otu onye mụ na ị bịa wụrụ anya kwụba ụgwọ ofu sọgọ. Ha na-ekwu na ị na-akwụ ụgwọ 1 room, iburu nwa tinye na-abụ ike. Eje klọb weta 1 bottle guys ga-ama na-eji ngị nwa achịrị ya 6 kpọọ ụmụ nwaanyị aka okirikiri. A na-ajụ ọkwa na village anya ka onwe ebe ọzọ onye adị ọkwa na this community. Ha na-asị na ebe akụgide asịrị igota motosaịkụl, ha nwa nọrọ na-ene emegide igo moto a hapụrụ imegidere chụpụkwu anụ na agụrụ tụpịa sọ dende ọ na-adịrọ m landlord go mgbe ebe gbabọị ka ị meziri ọrụ tenantị esi na dis tribe dị mma, ndị a adịrọ mma maka ntị ọdende ndị a bụ ijiji eji obeji achụ. Ijiji nke a karịghị eji azịza achụ. O nwere ijiji eji azịza achụ, nwere ijiji eji oboji wee na-achụ. Ndị ya ejegide
bịa agbakwa ahụ nwoke bụ onye ebe na ya ka onye ọkpọsi nke nwa na ya si amasị nke nwakwa na ya si agụrụ nke nwa nna na ya si anị ọcha nke nwakwa na ya si anị ọma nke nwakwa na ya si ahụda so unu ncha chọrọ ka eme ihe gịnị ka unu si nọ mkpa unu ịnọ ka nne na ya bụrụ na unu enu na-anọ adị ebe a na-aga elesi unu ka unu golie pịatuo onye arụọ plaza ebe a oke elesi unu na-alụ onye plaza ọ dị mma ngwara nsogbu aza ego ole ka unu ya ego si unu ga-ekwu na ọnụ anwụ si ụgwa ka agba izu agbasi izu si unu na many billions dị ona ndị mmadụ a na-ejezi ka mmadụ 10 na-agba ọsọ ha si na ime na ya na cheji bụ 10 billion na onwekwara bankị a ya akwụnye datụman na lọya ha na ebe efu na ndị akwadoro ya mana ihe niile onwe nke ma onwe ha wee bịa obodo a they don't know any of them kama na ihe gbapụ na ihe anyị na-asụ na anụmanụ ya onwe ya chọrọ ịjụ ga ebe onye ebe as long as ihe anyị na-asụ na ọnanị ọ gbana anyị si n'ofu blood ha erejista company kwụọ ụgwọ ahụ wee chụọ ndị obodo niile bi chụrụ ha chụ n'anya n'ime vileji arụọ ha ebe a onye gafee ebe a maka ebe a maka ha bịa ihe anyị developụrụ ebe a ka ha gbarakwa ego ha arụọ na rentisi anya onye ọbụla rentisi ahịa na-azụ ha establish na nwa unu ka na-ekwu na-achụ ọnụ ogbe a niile ha gafetekwa saịdị ya ka a na-ego ndị ọzọ asị nna na nna anyị ukwu ya n'ogere ebe dị n'oge maka ọ ndị a ka a si anụ ya n'ogere ebe a n'ogere ebe a onye nke agbapụkwa ojekwa bankị binyekere m ego dis dat na biri m aka nke biri aka otu a ka ha si megide wee chụrụ ndị obodo chụdaa ha one side kpakọọ ha akpakọ obodo ama oge ha ji wee na ndị dị na ka esi na ha dị mma gị na ime ka nke ọrụ unu na 1967 gbaa nụrụ ọgụ Biafra amụba n'ụlọ na deket these people jiri Nigeria chọọ ka ha gbuo Nigeria overnight ndị a oge a na-eme ya enwekwa like Akwa Ibom steeti adịrọ na-egekwa ntị Akwa Ibom steeti adịrọ many steeti adịrọ Enugu steeti adịrọ Abia steeti adịrọ mgbe a na-agwa so ọ ka bụ mmadụ one ma one nọ mgbe a ịmakwara ndị a wee bini jos were bini etu esi wee bịa na World War II were France agba kpam ndị a jos were ozugbo otu a ka esi were bini na-alazi ọrịa ndị eruo n'ọrịa ewuwekwa apịọm ana nsụbara ọgụ ebidogo n'ọla aka na anụ na ntị n'oge ewuru na ha na-eje ọrịa ọgịrị na-eme ọgịrị biko nụ ihe a chọrọ bụ abata ewure dọta mbarasị ahụ jikọọ ihe niile sizie FRCN nọ ebe ahụ ndị nke Kaduna maka ọ na-ekwu ka na nzọọgwụ ha ịgbago na mkpọgomenu ndị Naijiria na onwe ha wee n'anya wee fụ ihe na-eme wee tinye mkpu ma UK ma America ma Israel many of them eburu mgbe ọgụ ha ebe ka ọkịrị na-ese a na-eje Naijiria anyị asị na Naijiria bụ dia koloni ihe ọzọ emere ka ya eme ndị Igbo sị na ha bụ rebels na ha bụ rebels si kpọba ha rebels ma ya sị na-eme ihe ha na-eme onwe egres agụ ya na ndị ahụ rebels kpokọta na ọgụ abụọ ọgụ two country ya nọ mba anyị agbakọ na ndị ama ndị nke ọ na-abụ a na-atụ bọmbụ na ọ da-aba most
ndị a tụrụ bọmbụ wee na n'Igbo ma ọnwa nke na-agba agba ọkwa mụnwa na-agwa gị anyị agbaghị the greatness afro n'ime unu anyị akọrọ unu mpụ unu self cannot tell you much because na mgbe means of communication dị poor ndị mmadụ ụdị travel anyị na-eme kịta ada eme ya mgbe amaghị na aghọta so ị ga-agba n'ife ga-ebugu wee jebe saịdị ụmụahịa gịnị ga-ebugu jebe saịdị ahụ ma gị bụ onye ogidi o siri ike so ya amachiere mana kịta na ịmago ịntanetị a nyere aka ka anyị na-afụ ebe dapụtara iyu na o nwere ihe eji wee batụrụ ndị a so they would like to publicize ihe afro n'ala Igbo o nwere ihe bụ na ha da-abata nwekwe o nwere ihe bụ na ha ụmụgwụ nke mere confession oge a nọ lockdown ihe kpatara na ha da-abata nwaanyị Igbo n'ebe the place nọ na etu ala Igbo si wee dị ebe ọ dị na ịbata na ịya na nwa ọsịsọ ị ga-abata mana ọpụpụ ofiara arụ o nwere ekwurie na ndị a na-egbusi ndị mmadụ na Naịjirịa o nwere nke kwuru ya mgbe a sị na ọhịa bụ ebe nsogbu ha nwere ndị a chụzuru ebe a nwere ize ha ji were saịdị ya kechiri ndị a bụ oke sens nekena ya na mba ụwa niile na ụmụ nwaanyị obodo niile ma ndị ọcha onye ọbụla na-achọ na ndị jinu ndị Igbo a ka a na-achọ jinu ha and ka ndị Igbo a si wee depụta the only woman onye Igbo ga-adị comfortable with ịnọ bụ nke na-adị ekwu pem nke a na-eme ọgwụ ya ha na-achọ onye ga-achalenji ya ọnya ka Chukwu ji wee werekwa ụdị nwaanyị ọ nyere ndị Igbo nye ya nọ nke a bụ ihe suturu ịchọ ka akụwasịa na agbakọsịa onye ihe nkụwa ka nkụ na saịdị ahụ nke nwoke ya akụwasị na arụ ya orike ihe achọrọ ndị Igbo nwaanyị suturu ha na ndị South Africa sorry so if you get ego ji wede ụkọ na-achọ ha ndị Igbo ha bụ ya na-asị ọkpọ onye kpụ ya ndị ọzọ ga-amụ 2 years ya ma ga-amụ ya 6 months bọsị ala ga-agwa obodo nwere ihe ọrụ anyị akpọghị o jee nya biti ego n'ọrụ ahụ ebe ọ jụrụ ọrụ ahụ odo ụwa anya na onye anụ akagodo amụtago karịa ọgụ ya onye Igbo ife ifo bụ ife dịba inborn imbued ya bụ n'ebe ọbụla ije ikwu anya n'igbo onye Igbo o nwere ka esi nega anya 2 times yes obodo ọbụla na-adị very happy imiti onye Igbo obodo ọbụla even na Nigeria every community ga-adị happy ịfụ gị mega accept as onye Igbo maka na grupu ọbụla ị nọ na ị ga na-eri ije ndị nwa ka anyị na-edegara anyị etu a ka o si wee so ọ dị obvious na ndị mmadụ achọrọ gị because onwe onye chọọ onye na-adị emebi ahụ nwa onye na-achọ bịa mee ya ka ya lukuo like na onwe ihe ọ gbadịtara ihe a niile wee bụrụ onyinye amala anyị ji wee bịa wee na-akọ nka na-eme exploit everywhere na-emove o wee na-abụ mgbe ọbụla Igbo gbagotara na nọmba chọọ ife a ga-eme ka akụbisie ha ọnụ achọghị ka mmadụ dị too much o nwere ndị na-akọntrol si ya nke ikpeazụ a achọrọ ka mmadụ dị too much achọ amụ ife kemikal a ga-etinyela unu na anaghị ya na-anwụ small until a wipe pụọ ka ha nwee ike kọntrol ya etu o si wee maka na ọ bụrụ na ị na-akịta ị ga-afụ na blacks ebinibegokwa again blacks ebinibego ha enwego ọnụ
ha akpatago ego, ha afụbago ụzọ. In the area of tech, ha nwa na-eme ọfụma dị and stuff. In the area of sports, blacks na-eme ọfụma. And so many other areas, etu ọbụla ị ga-esi wee ma entertainment and ihe a niile, blacks ekunigo na-eme ọfụma. So fanwa at a point na ga-ebidokwa tụbakwa ụjọ na blacks nwere ike mepezi anya totally like otu esi blame Macron kịta na onye amelụ eji Africa ji wee malụ ha bụ ndị na-alarụ ụla since so enwego some awareness which na ọ bụrụ na ndị blacks ahụ adịghị careful na a ga-etinyekwu more problem ya ka eji wee hapụ ọgụ a wee last ya 3 years ahụ last which na ha nwancha niile dịkwa ready ịgba nkịtị a na-egbu mmadụ baa 1971 baa 1972 Congo a na-anụ ọgụ ebe a since how many years ruo taa ọgụ a na-anụ ihe a na-afụzi na CNN na ndị otie mana a na-anụ ọgụ dị ya anyị a na-ekwute ya ekwute ka onye ọbụla pụọ dị ya ka ha na-egbu ndị mmadụ na-ewe ihe efuru na-eme na Sambisa Forest a na-akọrọ gị akụkọ ya bụ the same thing na-eme na Congo na anụ ya na-agwaghị ofu ihe a nọ na isi side a ofu ihe a ha nwa ka anyị nwee resources diamond dia gold dia ife ọbụla dị dia a na-egwu ya na-agbagbusi ndị mmadụ amị a na-agụ abịakwa gụrụkwa ndị mmadụ otu a mmadụ na-ada everyday a na-enwe ụkọ mmadụ so anyị na-enwekarị much threat to them fa na-ewekọrọ ife fa chọọ iwe na-ewere ya a ga-ewegide until ha wadịgo oke na ihe adị ọzi dị ya ha wuru obodo unu damage ya forever n'ala onwe ha si na ha chire n'aka which n'oge ha bịara na ndị Igbo achị wee nabata ha tọọ ha nụ ezigbo ọgụ nụọ onye bụ ọgụ na anya chụ unu ụfọdụ ndị mmadụ ada aghọta ihe ndị a na-abịa onye ọcha si be nna ya jegide bịa ebe ọ dị oke ọbịa ime gịnị be ha mara mma ka ọ rapụ bịa ebe anwụnta dị isi n'onwe ahụ ndị Igbo be anyị ka anyị na-emepekwa anya ahụ gị nwa si ebe a by plane jebe Russia ụlọ ka iji ikili ka o nwefe iji ikili ebe a o nwere ife chọọ iji ịfụ ị na-afụrọ ihe a ma ebe iche ka ije fuo ego ka ị gara abụọ ya enwere ike onwe opportunity efu skuul ịchọ ego 1 or 2 things ma ọrụ ka ije dị ya o nwere ihe efu chọta ịkpọta ahịa ya mgbe imagine anyị nwa bụ ndị Afrịka na-agbapụ onye ọcha na-abịa ebe a o nwere ihe ọfụ and for ya nwee iwe ihe a because ọ na-ewe ya ị ga-ama so na iwere ife dị ona ibulu ọgụ otu isi ọgụ na bụ na akpa inwe ike gbafuo gbata aka ha nwa na-ewezi ihe ọma ha and any tricks ọbụla fa ga-eyuzu wee nweta fa ga-eyuzu ya any leather force fa ga-eyuzu ka e wee subdue were ya datin fa ga-ewe ya fa na ụmụnne fa akpali akpa wee bata Afrịka onwe ya ndị ga-aba mba ma ndị a nweta karịa fanwa ya ka o ji bụ na Italy nwee nkefa Portugal nwee nkefa Belgium nwee nkefa France nwee nkefa England nwee nkefa US nwere nkefa etu a ka esi tụkesicha anya ha mabata line a debere bọda ama ka esi wee kpaa nkata abịa ebe a mmadụ obodo a na obodo ọbụla kwuo na ebe a ka anụ line a na ebe a ha ji aka ha wee kaa line a ka ya were aka ha basịa ya afa ka ị ga na-aza afa ka ị gara ebe a ka ị ga-ejere ebe a cross na ebe a hapụghị bụ Garden of Eden nọrọzie ebe a eju egbuo ngị enwụọ Almighty eseela anyị bọda n'ebe ị ga-ejere ebe don cross here na ka ọ ga-adị afa ka ị ga na-aza onye ọbụla a ga-eme identify in the name of Jesus onye ahụ ga-adị save ngwa ya na-adụ ihe na-ekwu kọtụmacha sentre reba na-egbe abụrụ onye ọbụla na-emere etu anyị sikwu anyị chigata azụ ụnụ nche niile anyị ga-egbu unu na si oke Almighty anaba ndị anụ wee wụrụ ọchịchị anyị si onye anọrọ everyday ndị a tụgharịa our story tụgharịa everything about us the by resist ha until ha wee ajọ tricks subdue ha. From that day to today, I cannot in their bondage.
ihe slavery anyị ka nọ n'ime ya anyị na-arụ echi kama anyị ga-eji obi aṅụrị na plan what next anyị were ntakarị ịkpọ iyi na ndị otu ya fama like ya anyị were ya na cruise ịntanetị enwere ọkụ ha nwa na-eburu ego tụrụ ya time anyị ga-spend mee something dị educating onye dị anya nọrọ ebe a na-akọgheri na-ewesti data ndị mmadụ data ahụ ebe na-ekpetara anya asị na onye Igbo na-provide data n'Igbo agaghị onye ọdịnala. That network provider MTN si ebe wee bịa, MTN si South Africa wee bịa ebe Igbo ego na MTN na-agbalụ n'ala Igbo tụsa ala Igbo ọbọbụ na ndị Igbo work towards provide that network gịnị ga-eme? Gaddafi so n'onye mere na anyị na-aza kọlụ na Afrịka taa. Gaddafi egburu how many $million ka o bute for the project mgbe a wee mount satellite bụ na anyị na-emenwu kọlụ taa. Ọ bụzia na otu MTN nọ na onwe ndị Igbo ga na-provide ego niile na ihe ọma niile a ga-adị n'ala Igbo. Ị na-akọgherizi na-eyuzu time ga anyị na-amụrụ ego na ị na-contribute just like onye na-eje ụka na-amụrụ ego na ọ contribute n'ụlọ ụka in a month. Etu a so ndị nke afụgo that opportunity si ebe ha si na South Africa bịa Nigeria dala ime ogbe anyị niile na-awagwu abịa na anaghị akwụkwọ gị ezigbo ụgwọ mount datin ha ga-agwa na ebe a mountụrụ ya na mmadụ ekwesịkwa ibi okirikiri ebe ahụ na-enwe radioactive sickness dị na ya so na ọ bụ ebe mmadụ ga-egba due to your naiveness ama na onwe ihe ịma echeghị ego n'ihu nara ego amountụ ya na be ọkwa dị ya everyday je na ha na-asụ gas gwa abịa filu gịnị a nọrọ dị akwere ha ọkụ before you know it the whole family are wipe asị na ụmụnna di ndị na-agba ihe ka nke asị na ụmụnna di ndị a si from far away bịa ebe a so anyị emepebe anya ịma that na anyị kwesịrị float ya bụ ihe. Motorola bụ American company. Motorola when they had provide a network, Nokia when they had provide a network, and so on and so forth. Because MTN go retailers can have one retail that have provide a lot of service. They Nanya because Nokia Nanya or something like that. So to a case where we see a man and any one guy about that retailer. Oh, Yoruba Maria Glue. I manage in the ways manage bad. I manage Nigeria development can be awful. So the skills, the man and educator, even technology, even some software, you run all things differently now. Man, I am a phone they had when you get me and I need Kali benefit. When you get me, group of Ndigbo get me, man. Nya agotaghị ibe ha ma ndị anya ukwu ga-abatacha na the team ndị na-enwe much expectation na dey win dị ka ha plant ya be face so ụfọdụ ga-achọ ka ha gbuo gị egbuo were nke ha. Igbo onye Igbo dị very difficult. Mgbe ụfọdụ ụdị akụkọ a na-anụ n'ala Igbo ka ikpeazụ abụzi akụkọ bụ na-ajụ ọ ndị Igbo nwa na-eme ha ebe onye chiri ọzọ jiri na-ala nwunye mmadụ nwaanyị nọ na di ana n'ụdị akụkọ a n'ala Igbo bifo na mmadụ gburu nwanne ya na ofu onye gburu mmadụ ịnọ ka o wee nwee ego maka o nwere ụdị akụkọ a na-anụsị kịta ada anụghị ụdị akụkọ a bifo maka na-akọ ụdịrị anyị ka akọ so ọ bụ na ndị mmadụ bịa mgbe ụfọdụ ha na-egesi ife dị anya na-emezi kịta or different from even Nafakon of about ndị Igbo. Onye Igbo bụ onye ga-asị ya ka inye ya bribe before jụọ maka gị ya narazie ka megide nwanne ya. Ị na-asị ya na onye abụrụ nwanne onye Igbo asị gị na-asị is my brother. Ọ ma akwa onye ọ bụ kama nọ na ya na-asụ ofu asụsụ. Ọ sị is my brother even na deport ka ọ ji amụrụ onye ahụ. Mgbe anyị na-asụ Igbo nwanne m nekwa ọma nsogbu ju gbara ịkpọ ịsọ anyị nwanna di anyị
ọnụ kwara anya ọkwụsị ọjụọ onye a gịnị na-eme ọchịnyere ọchị ofe nwere sensị ọchịnyere onye a ọchị ka ọcha amụtagodo mind onye a ndị Igbo ihe a na-eme bụ na blood ka ọ dị ha o buru ụzọ smile ọrụ onye a ka ọ dịgodo friendly ogoro friendship ya mgbe ọjụọ ya ebe o mezi ọsị nwanne gịnị ka ịnụ ọ na-anya ka ọ maa ma ọ ga-ama gị ikpe bife n'ịtị ọ na-anya na ntị ọgụgụ onye a ntị ka ọ gba ma onye ọ ga-akọdo onwe anya ndị Igbo dị highly intelligent ọ baa mmadụ ime ozugbo ọ ga na-esi ọnwa aka mụọ na onye Igbo mana ọ nwere mgbe o yiri ọma ya na ihe azụ ya na situation aba ego ebe ndị Malawi na ndị a na-ekwegodo 1000 rand onye Igbo a na-enye gị 15 na-enye gị ya n'aka na o ji ya kaachị ọ bụ ya ka akpọọ kọọlụ ka nye abịaba ọ dị redi otu a na South Africa onye Igbo na-anakpuola all my importance of na kaachị ga-adị n'ụlọ a ofurokwu na ya ọ sị ya bụ na o nwere 100 billion na app ya mana ụlọ ya kaachị ga-adịgodi ọsọgodi ya bụrụgodi na 50,000 naira kaachị ga-adị ọ bụ ọkpụzi akpọrọ kịta wee sịrị na ya na-ere ihe ele isi ya ego ole ka ọ dị si ya na gị yegodi ya 300,000 isi oke si na 300 ịmana ya na-ele ya 350 ma gị nye ya 300 n'oji ya n'olu gbasụ nye ya 300 ọ dị possible na egote nwe ya 250 ma ijide cash isi a nwanne na ihe dị na ya bụ na Roma na ndị nwa na-ede already for this thing mana otu ya ọ nọ na ọ ya chọ ka ijide ya ụgwọ sịgị mba na ọ nidiri ego si ha ọ bụ na ọ cash na ụnụ a na-akwaga ya na inwekarịa 200 akwagasị anya na inwekarịa ọ ya emegidezi wụrụ ọnụ ya sị na ọ bụ na ị ga-enye nwe ya 250 cash na ya ga-enye gị ya nwanne gị na-ere ọkwa 350 ka akwa ịma ya na-ere ya imegide onye Igbo wee gụbato God maka Chukwu ma nne kama ka nne nwụọ akwa mama ya nwụrụ since 10 years sika maka mmụọ ya nwụọ na ka ya nyezi 230 n'ihe fọrọ ya n'ụlọ ya ya gara na ya gbazi aka ọ na-aṅụ so to God oge emegide kodo oge anya o ji cash ọ mee ya mana gị nwasị onye a ka ọ dịbe echi ị nwere ike na-eme ka ọ dịbe echi ya ndị ji ego egori ya ihe emegizi profit iche eme ọ ndị a their lifestyle dị iche onye ọbụla chọrọ ka ọ mụta ya mana ịbịazie na their community ha na-emeghị expect ka ị na-eme ka ha nwa ị na-eme iche iche echeghị 5 years omume ga-eche njụrụ ị na-asụkwa asụsụ ha mana nke gị onwe ị na-asụkwa ya iche njụrụ everyday na-adị capacity ha na-awọndazi ebe ka isi ebutezi design onye Igbo aka obi dị dịka n'ugwu Hausa na Meduguri bridi a na-eme biznes ebe anyị na-anọkwa abịa pike ndị mmadụ iri onye Igbo nọ na Meduguri siri ka na-eme gị na si na onwekwu ya na-eme saịdị ha so mbịa na-aghọta Meduguri na Meduguri dịkwa otu a kebe mbeji ama otu a Ọnịcha dị ma ndị nọ n'Ọnịcha dị to safe yetego mana anyị nwere ike ịnụ na-ejere saịdị Nsugbe ịgbagoro ya Mkpọ ịgbago Okirikiri ide mmiri Ogidi ịgbagoro ya si na-ejere ebe a mee nke a na-agbakarị ya na-asị so otu a ka m fụrụ Meduguri ya ndị Igbo jirekwara jeje nọrọ ebe ha ga-adị safe na-azụ ahịa na-azụsi ya ike na-ego ana na-arụ ụlọ plaza dịsidi ya ndị Igbo nwere na-abịa ka ndị obodo agha ga-anọkọtasị ka eme elekshọn esi abịa chụri onye Igbo onye Igbo agbaba na siti ya ndị Igbo ewure na Naịjirịa niile wure nwa aga na ama Togo gwa m obodo ndị aja ha na-akọ nkara kpọke n'afọ obodo ha jee Thailand tọnụọ ndị ụmụ nwaanyị Thailand na-eto ndị Igbo ihe over 25% ụmụ nwaanyị na Thailand ku nwa ndị Nigeria ha jere Laos ofu ya jee Cambodia ofu ya jee Vietnam ofu ya jee Hong Kong ofu ya jee Taiwan ofu ya jee Japan ofu ya rara by Pakistan by India ọ bụzi Southern Africa ka a na-ekwu
ọ iruo na Zimbabwe iruo na Zimbabwe ọ dị ka 45% Zimbabwe bụzi ndị Naijiria. Ndị Igbo bi na Zimbabwe enwere elu m n'aka elu. Ije Kenya nke ikpeazụ a n'ihe ndị be anyị na-ala ụmụ nwaanyị Kenya na ihe ụmụ anyị sopụrụ amụ babagbuo so amụ sopụ ya babagbuo ya na Kenya wee na-amụ ahịa nke buru ibu niile juru obi Naijiria onye ma ọgwụchaghịrị ya mma Kenya dị njane. So etu a ka ọ na-abụ ụfọdụ ndị obodo na-esi anya asị mba obodo Naijiria egwu na-atụ ha ha ama ihe Naijiria ga-adị ka ha maba ma ọ bụ enye ndị a chansị ihe niile ebe ha si eri na ga-emechi ya anyị mana ihe dị Peter Obi na kpata na ha ekweta mgbe ni ọ dị ka akpọrọ ya for negotiation ịmana aka gọm ịmana a na-akpọ ya anakọta fia na nọmba 10 Downing Street na UK mana onye ọbụla jiri ebe a ga-achịrịrị ama na na-ajụ ya na ka ị ga-ewepụta agwụ ya percentage ịgbara nwoke a dị ajọ klep nwoke a agwaghị over 40% of countries nọ n'ụwa their GDP last 2 years and this year the deficit ma gains ihe niile ya ha sị na nwoke a dị clever too much haikwa na-adịghị aka onyere Naijiria ana Obi nwere ike chịa Naijiria efudatị na a ga-enye gị ọrụ ọsị abụrụ na-ebe onye Fulani ma ọ na-ebe onye Hausa ma ọ na-ebe mana a ga-enye gị ọrụ a based on qualification no criteria ka ị ga-eji na-enweta ọrụ ọ ihe prezidenti isi dị mma na-eme ka e ga-esi ewere onye amị jee mee ya Minister of Sports emere ya Colonel Emeka Omerua ọ bụrụ Minister of Sports na Nigeria onye amị gịnị gbasara amị na sports after Alex Akinyele ka ọ ya achịza before Alex Akinyele etu a ọrụ ịma na ịdịrọ qualified for enye gị ya no ọ ka onye Igbo si eke ọrụ ọ ga-ene gị anya mara ihe ị ga-emenwu ka hapụ ịwụ afịa na Minister of Agriculture ma o nwee ihe ịma na agriculture ọba journalist gbado gị bịa adreesị ya ndị mmadụ na asọ ọlụgụ na ị ga na adreesị ndị mmadụ ka amara na because ịbụ a public servant o nwee ihe ga-eme na chi ga-eji n'abalị ebi anya akaụntụ ihe mere taa immunity cover gị nwere ike na-eme ya once na one anytime e demand ya na ị ga-enye eburu kamera cheri n'iru ka ị ya akọ na fertilizer a na-enye farmers na ndị otu ihe masị afịa ịmara ịdịrọ close to that thing the passion will not be there. ịghọtago a ga-enye gị ọrụ according to ihe ị na-arụ anaghị ya Minister of Petroleum ma o nwee ihe ịma ebe ahụ just maka mụ na gị n'ebe ọyị nwaanyị nye gị minista ihe ha nọ bụ na-eri ego ka dezani alesi mmadụ eke ka ọ gịrị ka na-abịa ị na-ebupụsa ego na-eri ego ị chọọ na ịma etu David Umuahia former governor of Ebonyi steeti bụ injinia eme ya Minister of Works ife ya na main road ọ na-enye quotation ọ gwaghị na ihe ụzọ a kwesịrị ịdị atụ ọnya teepu efu na onye ama anya ihe afụma ọ na-arụ ya kama ebe anyị si na-achị ọkụ ego one ka ọ kọsịrị iji wee lụ 1 kilomita road ka e wee ghọtazie ọ na-ekwuzi n'agha azụ onwe ya corruption agha dị too much dị ya mana ife mesịrị na ife niile adị n'anya ife nji wee gbachite nkịtị bụ dat na for a country buru ibu ka Nigeria you move America iji America abụ kịta America na ọkwa 250 something years ya Nigeria ka dị 60 something years kama na ọ bụghị ebe anyị nọ kịta abụ ebe anyị kwesịrị even though na aga na-eri anyị mana feli na anyị too much
ọ bụ na ndị a hapụrụ Nigeria 40%, Nigeria aka adị dị ona. Ọ bụ Nigeria maka ndị nwe interest na Nigeria, ọ bụ business ya business mmadụ o register Nigeria register ha ọ nwere ndị lele Nigeria lesizi ya ndị British ke Royal Niger Company ọrụ ha nwanwo onwe ndị na-amụrọdo history ha. So the thing bụ na a ga-ekwesịrị ka ndị dị intelligent ka ndị Igbo bụ ka onye ọbụla ji ayọ ka ndị Igbo si hapụ ndị Igbo ka ha chịa Nigeria. No, ha bụ the only people ga-achịgbu Nigeria challenge nwo ndị ọcha. For you to challenge them, you gotta be smart. You gotta be smart to challenge them. Kenachi Burkina Faso is smart. Oh, na many no go. I soldiers in Nigeria na their job. Ndị a na-eje ụmụ ebe niile France na-eme ya, a na-ebuchara soldiers ya na-eje. Those powers, America, France, and do it, avoid that cause problem here and there. And I know endlessly, they put them work. Hanemi, and one of China, no. Nkemali Kochalo Akoko called some time ago. It was a Buhajana or Hana Bobusio one year. If I was Simba, Yamadizona. Also, smart and intelligent ones, Mundina, Anakataze. Group won't have together, make something. So, okay for line anyway. Okay for line. If I work abali until one day, oh, you will have that the only Messiah I want to believe. Now, Ihoji, Boni, Boni, Bada, your mother. Above only Bono, Ihobo, they go see. Mabo no brony, one on only one mother for 1 year. I say the abro onye Igbo atani ụtọ nwe ike bụrụ nwanne onye Igbo iyetaga maka ino nwanne onye Igbo ka eji afụtazi ya n'onye Igbo. Igbo nyelu people shelter, Igbo nyelu ndị mmadụ meaning, Igbo chikọrọ ndị mmadụ, Igbo karịrị efe na-eche, Igbo ebuka, Igbo esika, Igbo erika. Onye ọbụla bụ onye Igbo ọnwa Chukwu abịa, onye ọbụla bụ onye Igbo gbachiri ike, your DNA is sika. The only people na ada akpọrọ mmadụ isi ala, mana akpọrọ isi ala na-ebu n'onye Igbo ada akpọ isi ala, onye Igbo ada eti mkpu. All laziness bute ha overhyping. Ị na-etiri nwoke ibe gị mkpu, na-eti sọ mkpu, ọ bụrụ aka ọrụ eji mara gị, ọ bụrụ onye eji mara ndị Igbo. Ndị Igbo ada eme ya nya akpata na onwe ife ị ga-eme onye eme ya nwata a sị na nwata kwa aka usoro ọgaranya lie ife. Ị ga-afụ obere nwa kpu ogbu ọzọ n'isi gị nwa na onwe gị ikpu nke asị okenye ebu ịtọ ka ị ga-anị ya. Onye Igbo ịtọ ka ị ga-anị ya. Onye Yoruba nwere ike mmadụ afọ na ana mee nke a mee nke a. Onye Igbo enwere adịfe anwa adịrọ ada amụ ya amụ, ọ dị ya n'ime ọbara. Ọ bụrụ agụ ijezie na Lagos, ndị Igbo azụtọsi ụmụazị ndị na-aghọtara onwe ha. Nwa onye Igbo pụtakwazi etido sịrị na ọ na-adọbale nwa abụọ asị onye ebe. Onye Igbo ada adọbale mmadụ. O mere anyị n'anya Pete Edochie jere jee fụọ ọbanwa jee ebe a kunye jekwu ya n'aka donana ebe ndị ọzọ na-eme ya. Ọgwa ya na onye Igbo na ọka ndị Igbo si eme, ọka anyị si eme. Ndị Igbo ndị kpọrọ nwa ha ndị Igbo ọ ga-emenwu ya ana to show n'Igbo onye Igbo. Ihe oriri ka ọ ya wee weta ya ị na-eribe, gịnị bụ ya ọ ya enye gị ya ị ga-eji wee jee kpuo onwe gị n'ala. Ị makwara ha nwere ilu atụ si na ofu onye Igbo a nara ụkpa na-anaghị Igbo niile, ofu onye olu Igbo nara ụkpa na ọnaghị olu niile ụkpa. Enube ọ ka ọ dị na so onye Igbo enwe achọghị ka ọ wuo onwe ya n'ala. Onye Igbo ma onye ọ bụ. So nke nwazi na onwe gị kwesịrị ịma your word to go and worship ndị Yoruba na ndị Hausa ka e wee nye gị nke a ma nke ị n'idiri ya. Ị ga-eme ka ha malụ dat na ha n'idiri n'ịma anya ha, ma ha sị na ha ga-emenwu ha mee ka efu.
ọ ihe niile a mere Maazị Nnamdi Kanu ji wepụta. Chukwu gozie Maazị Nnamdi Kanu ebe ọ bụla ọ nọ. Awareness o create, ọ kpọlite ụfọdụ ndị mmadụ ka fa si ebe fa kpafuru akpafu wee nachita bụrụ onye Igbo, ka akpa ya gosi n'ọnụ ka gịnị wee mee onye Igbo asị gị no. Onye Igbo na-ebu ọnụ jukwa nri. Ọ bụ onye Igbo ka a na-eghere faịfaị na ighebe eghecha ka ọ wee kpọọ ụkwụ kpirisi ụmụ dike azụ. Garị ahụ ọ na-ata ọ ga-eti ya shuga gbaa ya mmanụ na-ata ya, iru ya ga-egosigodo na ọ na-atọ ụtọ ka ngị na rice gị na salad na-eje paakị ọfụma. Onye Igbo nwa anwa gote akwa dị mma ma ọ na nwanne ya si abroad dachiri ofu ụbọchị oge eyi ya ị ga-anụ ụdị ya na chedi ya onwe ahụ nwa gote ezigbo wọchị taa nwanne gị na ọsị na ịma na enwe ha taịm n'ime ihe ọbụla ị na-ekwu ya kịta enweghị ntaịm nwanne enwere aghọta. Yes, ka anyị kwuo onye na-enwe nta iwe na-egosi nwanne n'okrokro dị alọ nchi gị ya. Nwa eweru nọmba gị asị kpọọ ya fonu ejiri ọba bandị mmadụ kpọọ ya asị 090 ma ụbọchị ọ ga-eruo gị na amasị na ya tinye nọmba gị ebe edogheresịrị asị na ya na-tinye ya nọmba ka ị nwakwa n'obu igwe mana mgbe na o ji nke mgbu kpọọ ya nọmba. Igbo asọka ihe ọbụla ndị ọzọ na-eme anyị na-eme ya. Davido gbakwa mgbe o ji wee kwụrụ n'ọkụ tụgharị efu na onwe nwa o ji aka ọ chọọ ka nwa ahụ na ole mgbe ya Chioma my lover ire wee designer. Chioma bụ onye ebe onye Igbo ikwu elu kwu ala ọ na-agwa na nne mama ya na nne papa ya bụ onye Igbo wee kafu ebe blessing asị wee bịa na obodo ndị be Adeleke without onye Igbo di a ha dịkwa ka ụmụnne ha ọwa mbe ka ya na ịbụ ya nwetakwara famili ahụ maka ị na-efu na nwanne nna ya bụ gọvanọ mgbe ọbụla ọ na-ese egwu ka ọ na-agwa o chefuo onwe ya na ya bụ gọvanọ na-ene ya na afọ ya aka full stop ọ na-eme onwe ya na-agba ọ nwaanyị Igbo batara na famili ha bụ ihe na-ejide mma. Adịte enyi Dangote anọ kịta Dangote ana ịma na Naijiria ebe ka a ka egosimenti ọ na-ana Igbo maneji ya na-afụ maka saịdị anyị Igbo ọ bụ onye ugwu onye Igbo na ebe ọ bụla efu ndị mmadụ dị successful companies na-eme ọfụma ije ebe ihe afụ pozishọn ndị Igbo nọ ihe a na-eme ijekwa na banks dị Naijiria ihe afụsịkwa pozishọn enye ndị Igbo ma ya bụzie na agbawo onye Igbo a na-agba last laịlaị oge ndị Yoruba na-eyuzu gwongworo wee na-ana obodo ya Igbo yuzubego luxurious bus Igbo hapụgoro ha ihe 911 na ndị otie na ke afọede ya Oluwa Ifelodu na ndị otie Igbo agafee na that level na-emegodo luxurious mgbe a na-eme na ha nọ na tinka bụ nke ya na-akpọ 0365 abaa na 0371 Concord from Concord abaa Mokopolo otu a na-agbago Bosca ka a na-alụpụta na-agbago everyday dị Yoruba na ogodo n'aka anyị ka ụwa ebe every sector ha bara ha na-eme ọfụma ndị a dị too much so ka ịghọta na mgbe ndị ọcha na-alụgodo egbe ndị Igbo na-alụ ezigbo egbe bụ na o mitie
agbaghị confam gịnị ka eji wee bịachie ya na Igbo anya na-arụ ebe si gị na-asa na ji ya bụrụ nke asị ọ maka na ndị Igbo na-arụ ya ọ bụrụ na ya bụrụ ugwu Hausa ọ ga-adị operational since na wato ihe ọ bụrụ na ha nwa ma eme ya wee mepe ego dị tin ọ na-aga mana ọ dị ito nọ ndị Igbo ajụ enwere ike ịhapụ ndị ọzọ buru daga gị bụ onye Igbo anya ya ekwenata ka emetụ ya edebe exam mark cut off mark state by state efu na nke ndị side nke anyị okwe elu ya ama na high jump edebere ndị Igbo n'ọzọ ya nwa na-epropel ha na-aga ha ya eje na some certain states Nigeria dee na nwoke 6 nwaanyị 11 ebe a na-enye onye Anambra 139 ka a na-enye onye nke 6 efugo ihe dị iche ịkwesịrị ịgba ndị ekwesịrị iwe Nigeria nye ya n'aka ha chịba ma ha ma na ha banye ebe a ihe ka esi hapụzi onye Igbo ịma na o nwere 100 ijeje kpụrụ onye Hausa ịma na o nwere 7 jee tii ya ka ọ na-ehe dị parastatal mana ịma na onwe ihe onye ama ịkpọrọ ya ka ọ wee bụ na tribe a dị represented ife na onwe eburu ji azụ eje na mana onye Igbo ga-asị si nye onye ọbụla jụ efu na ọchịchị asịkwa na ndị Igbo nọ ndị Igbo nwekọrọ ihe niile Igbo ga-eseti standard ebe ha bi ga-adịgodo oke alụọ cities dị nso ebe ego si apụta ọ ebe na ya na-akọ akụkọ mgbe ọbụla so elu ọ dị ka emere ha marginalized nọ na ha jụrụ imove with the same pace kịta a na-agụ akwụkwọ gụọ na akwụkwọ gwa enyekwara n'ụnụ free education ụnụ kwesịrị ịgụbazi akwụkwọ ka ụnụ mara ihe mana still mmekwa elu ma na alụmajeri anyway nwanne m asị nke ọma alụ ụlọ mma ebe a ka nna ewecha ya n'isi njedebe ka ifu the reason eji wee bụrụ na achọ ndị Igbo achọ ebe ọ bụla anyị jere na achọrọ anyị achọ ifugonian full over cleverness gị ma ọ bụrụ your fault ọ ife iji wee bịa ụwa onye na chi ya mana nwanne ka aga kama m ga-abụ mugu na mgbago one ka mbụgo onye Igbo jidenu presidency unu ka m nọrọkwa ka m si nọrọ n'oya nwa ihe mmadụ mere ibi ya udo nọrọ n'ọfụma na Igbo eze onwe ihe